kwamri na amara na ọkụ ma ha elekere ya atọ n'ọkara anyị na-egwu ebe a n'iji mee omenala n'ụzọ pụrụ iche. Ọ Kpakpando bataziri n'ụlọ ọrụ kara aka ya bụ na Solid FM gụnyere chinchin n'akara na Republic itoolu tata juleju bara maka na oisi mmụọ nọ ebe a eze ọha wuchiela ya na ogbu ọja ndị Igbo ogbu ọja ndị mburugbu wee kpọbata eze ọha. Ezo habata otela ana m ekene onye ukwu na onye nta ekene ndị na-ebu ndị Igbo niile na-ege anyị ntị ije nwoke enwe ka anyị shiwo na gharị ọnọdụ melu tụtara eji ejapụ anyị sinsi ya anyị abụbago ndị Igbo ọjị sinsi na ije nwoke. Ana m ekene ogbu ọja ekene onye ukwu na onye nta ekene ndị na-ebu mmụọ ndị nọ n'ebụkwa anyị na DJ ma tobe ya bụ grand finger. Achọrọ m ịga ọjị na ọjị bịa bụ isi omenala because onye ọbụla bịawa na be mmadụ ga-ejide ọjị makwa na ọbụla makwa na ụzọ ọbụla sọkwa ya ya ga-ejide ọjị maka na ọjị ka eji akpasị ndị mmụọ isi okwu maka na ndị chọọchị ji ohevu Baịbụl anyị mabụ ndị ma ji anyị jide ọjị jide nzu bụ ihe ọcha ọjị bụ ihe omenala anyị ji agụ eji akpọkwu mmụọ. Achị m Chineke kele n'igwe Chineke na Chineke mgbe oke mgbakọ na-ekwe ọjị batala ọjị Chukwu na-agwụ kere mgbe oke mgbakọ ọgwụsa anyị ka ọ bụ anyị debere n'aka anyị mmụọ na-emela n'Igbo ihe asị m na-ekwe ọchịbata ihe anyị Igbo na-emere ihe na-ekwe ọchịbata kwanụ asị m na anyị bụ ndị Igbo ya dịkwa ka echi na-echenakwa na-agụ ihe anyị ga-eri ya abịakwa maka ihe abịakwa na ha ọzọ asị ihe anyị nwaanyị na-eme na program ihe anyị nwaanyị na-ekwu na redio akwụkwọ jeme ka ọ dụrụ ndị Igbo na mma nke onye na-ama akwụkwọ mere ike ịmalụ onye na-efu efu ka ọ na-achịta azụ maka na omenala abụ n'ihe ọjọọ. Ochi mmụọ na-emela n'Igbo na-ekwe ọjị bakatalụ ihe na-emela na n'obodo anyị na-ekwe katalụ ọjị asị m ihe anụ na-elu na Naịjirịa ọ bụ na oke amụ na-elu ọma ntigbukwa na anyị oke mmiri na-ezo ebe anyị ga-eri ga-eme na nke eri abụkwa na ha ọsọ ụkwụ ọbụla bụ onye nke ụkwụ ọba mmadụ ji wee ji ebu mba bụ nke dụmọ ga-ejikwa ụkwụ nke dụmọ bụ natakwa anyị fọ mkpụrụ anya n'ụzọ na-ekarị ma na eke ụwa mmadụ kwa ha etọ mbụ bụ ogologo ndụ ebe ọ bụ ọmụmụ etọ bịakwa beji azụ ndị amụtara maka onye mụcha ama ụzọ azụ na ọ bụ ofe ka ọ mụ ochi Chineke kele n'igwe ka na-abụ nwa mmadụ jewe achwa onye ọbụla die nwaanyị onye ọbụla ndị apụta n'ahịa onye ọbụla asị na ọba ji ya achọ nke asị mbụ nwa n'Igbo okwe ya chọta ndị Igbo okwere ya okwe kezie ndị Igbo ọ na-egosi ndị Igbo mere ndị Igbo ji aka nka maka meza ndị Igbo kawa nka ha kpụpụrụ anyị ihe ọbụla bụ ọnwụ ike a ọnwụ chu wepụrụ anyị na ekwekwe n'aka anyị na eke ekpe ihe anyị ga-eri ga-abịakwa maka iri abụkwa na ha ọzọ tata ga m n'ihu anyị matakwa n'ọnwụ ike ụzọ ndị na-anyị agbalị bụkwara anyị isi ma ndị na-ebo ọbara nwoke ma nwaanyị ma ndị bọbara na ndị na-azụ ahịa ndị na-abịa akpụkpa na ele chifọ m taa anyị ga-ebido wee lewe ụzọ ọbụla chi echi emepe osi anyị adịkwa ka echi na-echenakwa na agwụ Chinekwe na ọjị batakwa anụ ndị na ndị ala. Awọm dị na ndị mmadụ ịhapụ omenala nna ha awọm dị na ya maka na ụfọdụ na-akpụrụzi ihe niile isi. Ihe anyị chọrọ ikwu na nke tata bụ ndị a bụ ndị obu nna ha ụzọ mụta diọkpara si na ihe nna ha niile mere na ka ha si mee ya na ọ dịghịzi mma ha wee na-efezi omenala ndị bịara abịa ndị ọcha. Ihe ọbụla ndị ọcha mere bụzi ihe ha ji aya isi. Tata ihe gbasara ndị a bụ ndị bụ nna ha ụzọ mụta diọkpara ndị si na omenala ndị nna ha mere na ewe ka ọ dị ụmụ awọm dịgasị na ya na ka ndị obodo si biri ihe ndị obodo si ji eme ire nke ụfọdụ hapụgasịrị
eze ọha dum ịwa awọm dị na ihe a dịka ọ na-eme ekene nwoke ekene nwa ekene onye ukwu onye nta bụ ndị na-ege anyị ntị taa ndị ya nọ ebe a bụ ka amaghị bezie gbam awọm ndụ na-erika maka na ị gaghị ahapụ ihe eji wo mụọ agụ wee jee soro ụzọ ọzọ. Ọ bụrụ ngwa ụwa ka bụ ụwa nna na-abụrụ ọpụta ọsị nwa ya na-ekwu ihe eji mara ihe n'obodo a na ihe eji mara ezinụlọ a bụ ndị a na-alụrụ egwu. Ọ bụrụ mgbe ngwa ka bụ ụwa bụ mgbe nna na-akọrọ nwa akụkọ mgbe nwa na-ege nna ntị n'onu ezinụlọ ọbụla nwere ihe na-echekwa ezinụlọ ahụ. Enwe ezinụlọ ga-apụta kwụrụ ụta dị na ihe na-echekwa ya abịa n'obodo enwe ihe na-eche obodo enweghị obodo ji wee biru anabe na obodo ahụ ekwe ndị ọbịa bụ isi obodo ha na-ejikwa n'ihe obodo ha ji wee biru. Mana nke agbara ọfụ anọ n'ime bụ apụtazachi ụlọ ya mana emechiri gị ụzọ ihe nna o ji wodu ndụ wee ka nka wee mụta gị ụdọ elu echi isi n'ọbụla ekwensu. Abịa na ezinụlọ enwe ndị na-abụ ndị egwu. Abịa na ezinụlọ enwe ndị agịrị na-agọ ngwu. Abịa na ezinụlọ enwe agịrị ọya bụ ọdịka ọrụ mmiri ka ya na-alụ. Abịa na ezinụlọ enwe ndị ọbụ ọrụ dịka dibịa ka ha na-agba ya ndị na-ahụ nhụ. Abịa na ezinụlọ enwe ndị ọbụ ọrụ eka. Abịa na ezinụlọ enwe ndị ọbụ ịzụ afịa. Abịa na ezinụlọ enwe ọtụ ihe dị iche iche. Mana ihe a bụcha mgbe waka bụ ụwa na-abụrụ abịa asị ihe ọbụla akara aka ji okpụrụ. Abịa nna asị abịa nna akọrọ nwata akọsị na mbara ezigbo anyị nọkọ na ana ka anyị na-eji na onye ọbụla na-eji ana amapụkwa ejem ihe ọzọ kwa mana ịpụtakwa nakwa na aka ihe esoro ihe nwere ike dị na aga iji ana gịnị ka ọ pụtara ya mmadụ na-ete ihe dị n'obodo ya ana obodo ana jikọtara obodo ya ma onye ga na-aga gwasa ana obodo ọjị ịgọ ana ya bụ iji ana bụ ndị na-atọ eji ana eji enwe ndị agha bụrụ asị ụdata na nwa ya na ihe abụkwa na ya gwu ya bụ ihe a bụ okwute egwu na-ekwu ihe na-egburu egwu anọ nkịta ka na-egburu ekwu ihe egwu anụnwa na-eri. Egwu bụ gịnị? Agwụ bụ mmụọ dị n'omenala nke anyị nwa ji arụ ọrụ ya na-akpa ya task force ndị omenala ịmana mmụọ ọbụla ji egwu akpa bụ oke mmụọ ka ọ ma agatasị na egwu na-akpa mmadụ mana oke ihe ka ọ anọgide ewe ka mmadụ ga na-esi eme omume asị na egwu na-akpa onye ahụ ịmanụ ya kwesịrị esetụrụ egwu. So abịakwa na enwekwere ndị akara aka ya bụkwa na ịzụ ahịa. Mana nsogbu anyị nwere taata bụ nsogbu anyị na-agabiga bụ na mgbe mmadụ hapụrụ ụzọ o kwesịrị isi wochiwa ụzọ ọzọ ọ bụzi ya n'ihe ha na-eme anaghị aga elu echi asịta na ndị ama evuwe ọtụtụ ndị ji ije bụ ndị ofe ka evuwe siwụ na onye dota ji nọchi ewu ụzọ manya echekwa ebe akara aka hụ maka na onye mụtara isoro akara aka gị ahụ tizi ga na-agara gị aga ana ọtụtụ bụ isokwala akara aka gị ahụ ikwesịrị imebe ezinụlọ ikwesịrị imere ezinụlọ naghị eme ya maka na enweghị oke oshi ọbụla ya epu na mmiri ma enweghị ya na-agba mmiri na ma na-amịta mmiri oke ose apụ na-aga mgbe ọbụla ihe ọbụla bụ ihe ọbụla nọ n'ụwa nwekwere ihe mgbụ aja a na-achụ ihe ọbụla tinye ihe Amerịka na-aga aga. Abịa na mbara ezi enwe mmụọ na-enye nri na mbara ezi ihe nke mmụọ ha na-enye nri na mbara ezi na-abụrụ ihe chọrọ ịga aga ihe mmụọ mbara ezi a ga-ehutere atị nwere ike na-abata ụzọ mere ike mana ezo ha ewe ndị si na mmụọ adịghị na ọ bụ mmadụ bụ mmụọ ha amaghị ihe ọ na-ekwu. Oke ọkọ m wetara ọjị ngọrọ ebe a mmụọ si Chineke kelee n'igwe ka a na-afọ m ya anya mana ọhe nna m gọrọ Chukwu kelee n'igwe ka a na-ekwe ọjị kwụsị ihe na-emere ana Igbo ihe ama m ihe ọ bụ si na-ekwe ọjị bata ha maka na mgbe waka bụ wabụna bụrụ okenye bine n'ụtụtụ ọsa ihe ụsa ya ka otu ọjị gọọ ọfọ ihe a na-agụkụ bụ mmụọ ka a na-agụkụ mana ọtụtụ ndị mmadụ na-efiru na mmụọ bụ onye nwere anwụ bụ mmụọ enwe ha na-akpọ ndị ichie enwe ha na-akpọ ana enwe ha na-akpọ ngwu ọtụ ihe dị iche iche ngwuru ọbụla nwere mmụọ na-echekwa enwere ọfọ obodo enwe mmụọ dị iche iche na-alụ ọrụ nke ha na nke ọbụla nweche ka ọ na-alụ abata na ngwuru ọbụla mana enwe mmụọ karịrị mmụọ ya bụ Chukwu mana mmụọ karịrị mmụọ niile bụ mmụọ eke kwụ ọtọ. Ana m dịka isi ewe mmụọ na-alụ ọrụ mgbe m chọrọ ịga ọjị asị m Chukwu kelee n'igwe ka ana maka na Chukwu na-ekiri ha ahụ niile asị m Chukwu kelee n'igwe ka ana jiziri ha alụ ọrụ ihe na-ekwu ọjị abalị ọjị a tupu nwoke ọjị na ala Igbo niile ihe na-emere ala Igbo niile ihe ala Igbo na-emere ihe na-ekwu na ọjị bari enu ịba m efugo ụzọ dị ikike from ebe mmụọ ahụ bụ ya bụ isi mmụọ ya bụ na gị gwakwenye na ewe mmụọ ka mmụọ dị na-ewe mmụọ kere mmadụ esi na mmadụ si ahụ ekwu asị oge kekwe ga mmadụ ji okwu asị ọmajewe anaghị ekwuchie ya ka mmadụ na-eje na ihe bi ụzọ ha Chineke o ịghọta Chukwu okike Chukwu oke a bụ ngene ọkwa mmụọ ka ọ wee fụ ọkwa anya o ịghọtara ma mmadụ jekọta ọsị nna ya nna mmadụ nwụrụ anwụ gị dịka ọtụ mmụọ karịrị akarị ewe ndị si na onuwa bụ ndị dibịa
no dibia ọlụ anụ ko na-alụ na alụ anụ ka ata anụ mee ihe anụ na ekwe ihe na ihe ahụ na-eme ọ ya bụ ihe anyị na-ekwu na ndị mmadụ na-ahapụ ihe kwesịrị ime hapụ eje mee ihe ọzọ ihe ama nna agalụ ndị agha aga anyị nwebụ ndị dibịa ahụ bụ na nna m bụ Glin ọ gbara dibịa ejekwuru m ya nwanne m gịnị meziri nna gị ji aza afa bekee mba nwaori anyị efe bụ nwaori anyị anyị jekwu Chukwu ga na-akpọ ya nna m gbara dibịa m jekwu ya so ụrụ na ha m na m ahụ sị ka m sokwu duto na ngị na amaghị na ya bụ ọdịnala anyị adọghị emekwa na onye ọbụla gbacha elu gbacha ana omenala ka na-achịkwa omenala ha bụkọs omenala bụ omenala gị wee mụrụ ya amụ mụsa nna m mere omenala onye mụrụ m ma fada mere omenala ya bụ ihe nna gị na-eme mara gị ama ka m na-ekwu ọ dị mma ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ anyị na dibịa Ezeọha na-akpara ụbụbọ ị na ha anụ ka o si ada n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka ị wee tinye ọnụ na ya afọ m ka ogbuọja ndị mburu na-achọ ikwu ogbuọja kedu ihe ị chọrọ itinye na ya ihe m na-azọ ha na-ekwu bụ eziokwu ejichenuche ala enwe omenala and ya amaghị omenala so enye nsogbu na famili ọbụla nwere omenala Chineke nyere ha a ga-eji wee na-arụ ọrụ ọ na-agala ha were were kpatara onye ọbụla hapụ na nke problem nsogbu ga-adịrịrị obi ike ome onwe ha na-emeghara ya na-emesa ha ya bụ na onye ọbụla kwesịrị ime omenala ndị nna ha ọ bụrụ na ịmaghị nke chọọ nke onye nwere onye Chukwu nyere uro na famili ọ dị mma ya bụ ije mara usoro chọta nke mara onye ọrụ ya na-arụ kwesịrị na-arụ n'ụzọ omenala ọ dị mma ọ bụ na ugbu a ka ị gbanyere dibịa Ezeọha bụ dibịa ọdịnala ya bụ ewere ka o si gbagwoju oge ya maka ihe gbasara ịgba afa na ịchọpụta ihe dị na mmụọ ịkpọ dibịa Ezeọha na 08072352991 08072352991 or 09038676718 09038676718 or 08181895359 ya bụ 08181895359 ịchọọ iweta dibịa Ezeọha ị nwekwara ike ịkpọ ya n'akara ekwentị a 08029567274 08029567274 ọ bụrụ na ugbu a ka ibido na-ege anyị na-ekwu maka mmadụ ịpụta wee si na usoro nna nna ya so mere o ji dị ile mere obodo ha ji hazie obodo chekwaa obodo na-ekpere chi ha na ọ dịghị mma awọm dị na mmadụ inupụrụ omenala nna ya isi ọbịa ka anyị na-ekwu ọkwa na Ezeọha na-akọwara anyị ụmụ ihe ha niile kemgbe Ezeọha wee na-achọ ịjụzi maka ụfọdụ ndị na-anọ ọ bụrụ ịchọ ịkpọ Ezeọha ị ga-akpọ ya na osepụ ọnụ n'okwu ebe a ịkpọba ya na 08072352991 maọbụ 09038676718 ya bụ 09038676718 ihe m chọrọ ịghọta ugbu a bụ ihe bụ mmadụ ya bụ mmadụ nọrọ nnọọ usoro akpaala omenala nna ya ihe nji ajụ ya maka na ụfọdụ anaghị ama nke bụ omenala ewe ndị na-eme ihe dịka ihe alụ dị iche iche ka na-eme asị na ihe a bụ omenala kedu ka nwata ga-eji mara na ihe a bụ omenala nna ya mere dị mma ma ọ bụ obodo na-eme dị mma na ọ bụghị alụ biko ana m ekene nwoke ekene ikwu na onye nta ọ gachizi mana a sị na nwata ọbụla apụtalụ gwudebe ka ụta bịa nso azụ ebu nkwa ya mana mkpọka ịbara ike n'isi na ndị nọsọ ga-emewe ihe mgbe mmadụ pụta were ihe onwe were na-egbu mmadụ ọ bụghị ihe ọjọọ ka ọ bụ omenala mgbe ịpụta ihe na-aga mmadụ ibe wuje gbachiri ya wuje were nsị na aja o mechie onye ahụ ụzọ ka hapụ ịga n'ihu ọ bụghị omenala nọọ nsị ka onye ha na-egbu mgbe ịba afụtafụa na obodo si na nna na-eme ihe dị njọ gụnwa bụ nwa ị ga-achọgodo ka ịma ka eziokwu kọwasị ọ bụrụ na na-eme ihe dị njọ si na ihe dị njọ ka ọ na-eme ịchọ ibido ọ bụla na omenala mara na bụkọta eme ndị ọ bụ omenala ma ama azị na ihe a bụ ọlụ dibịa mma mmadụ ọ bụla na nna onye ahụ were ekpiri ego na otu dị iche iche were lụwa alụmala
ihe mebụrụ na ọ bụrụ omenala ahụ amaghụ enwe nke nna gị na-emerụ nkedo ndị wepụ nke ahụ maka na ọ bụrụ iwepụ ha oke ha nna okete ka eketekwata oke ahụ ọ ya eme otu mba ezi dị iche iche ebe mere ihe alụ ọ na-agbacha agbacha alụ dị iche na omenala mgbe mmadụ pụtara ụlọ ọgwụ gbe mmadụ bụghị omenala mgbe mmadụ pụtara afọ ebe mmadụ na-aga n'ihu je mechi onye ahụ ụzọ bụghị omenala mgbe mmadụ fụrụ ebe mmadụ na-aga n'ihu bụ mmadụ dị ka mmadụ ya ka na iji ego karịa mmadụ ma ọ bụ isi ka ime imechi ụzọ ya bụ ha abụghị omenala omenala bụ ihe ị ga na-eme ekwube aka ọtọ na omenala bịa gabịa akwụbe aka ọtọ imechi ogbu onye ahụ omenala na eji aka egbu onye na-eme ya bụ ezigbo omenala ọ metụ ya jisi onye omenala na onye ọbụla na-eme ezigbo omenala akwụbe aka ya ọtọ ụfọdụ alụ dị iche iche ụfọdụ na-arụtụgasị aka bụ dịka nwaanyị isi mkpe o nwere ike ọ bụrụ na ọ mụtaghị ụmụ di ya wee nwụọ maọbụ na ọ mụtaghị nwoke di ya wee nwụọ ụmụnna di ya abịaza nakọrọ ya ihe ya niile nke ahụ sokwazi na omenala nke ha abụghị omenala ụmụ ihe a niile ka hapụrụ onye ọbụla bụ oke nke onye dụara onye ihe ọ sọrọ ya jiri ya mee ịghọta m na-ekwu a ịma nkwa onye ọbụla bụ onye ọbụla na-alụ onye ọbụla na-amụtaghị nwa ihe a na-awa ebe ahụ ọ na-eme ihe emechi ekpecha azachụwo ndị isi na ndị eja enwere ike iwere nata onye a na onwe onye onwe isi ka nara ihe onwe a sị na onye ọbụla bụ onye ọbụla nachara nwata nwa ogbenye ihe ya na-emechiri ọchịchị ike na-agba ogbenye mkpụ ọgụ ọ dị mma ọ bụ dibịa eze ọha wafọ mgburugbu onye eze ọdịnala ka anyị na ya na-ege ntị mụ na gị na-ege ntị ọ na-akọwara anyị ụmụ ihe dịgasị anya ụfọdụ o teela ọnụ na-ajụ esi ya na ka unu ga-esi wee weta ya akara ekwentị ya bụkwa 080-295-67274 maọbụ ya bụ 080-295-67274 ị nwekwara ike ịkpọ dibịa eze ọha na 081-81-895359 081-81-895359 maọbụ 090-386-76718 ịgwaghị eziokwu achọziri ịrụtụgasị aka mmadụ ịnụpụrụ omenala obodo maọbụ omenala ụmụnna ewe ihe eji mara ụmụnna ụfọdụ ewe omenala ndị mba na-emegasị mana ụfọdụ apụtago wee na-enupụ isi na ihe a bụrụ na ihe nna mere na ha ghọtazi ihe a na ọ dịghị ịfụ ha na mgbe mmadụ pụtara gịnị bụ awọm mmadụ nupụrụ nna ya isi ihe ọtụtụ na-ebute ọnwụ ike ọtụtụ na-eme ha ama na-aga n'ihu maka na ịbụ otu esi ekwu okwu na redio nna nke mba afa ka ọ na-agba mgbe ndị hapụ ihe nke nna m na-eme bịa soro na nke na-eme duto na-enweta ego n'ime ya mụsọ ka mba ya soro nke gị ahụ nke ma ha ama na-aga mana nke ga na-aga maka na ihe ebe akara ka enwe ihe ọbụla mmụọ ọbụla ma nke na-echi na mbala enwe ndị ọbụla eme ndị aka bụ ịkpa nka mana ọ bụ iwu na nwa ga-emeriri ihe nna ya mere ọ bụghị na iwu mata omenala Anambra ezi nwere ihe na-echekwu ya Anambra ezi agịrị ọbụla nwere ihe Chineke na kere ha ege na-eme ọ na-agara ha aga mata ma hapụzi ha ahụ Chukwu ka ozi na iwu ga-eme enwekwa ike ya nji abụ mji agba dibịa na ekwe ndị ọzọ pụtara banye n'ụzọ ọzọ bụkwa ụzọ omenala mana enwe kwesịrị isetụrụ ife na-eme ihe ahụ ekwesịrị ime n'iji kọwaa ihe na-ekwu ya bụ na dịka ezinụlọ nwere oyiye ịgba afa maọbụ ịlụ ọrụ mmadụ na mmadụ maọbụ ịgwọ ọrịa na ga-enweghị ka a ghara iweta onye ga-esi na ime ezi ahụ wee mee o nwere ike ọ bụrụ na ọ jizi mkpaakwụkwọ na mgbọrọgwụ na-agwasị nke ya o nwere ike ọ bụrụ na ọ na-eme nke na mmụọ maọbụ nke bekee maọbụ n'ọba nke ihe a niile bụcha ngene egburu ka a na-akpụ ya mana mgbe iji hapụ ya jee mee ihe na-ekwesịghị ekwesị ọ ya bụ na mmadụ na-agba mbara na ha ga-aga ma site na ndị nsị maọbụ efukwa nna ihe anụ bụ na ihe anụ wee osisi nna uwe ala ọjọọ jidoro na mma mmadụ asị ya ebupụ osisi anụmanụ ya bụ ya bụ ibupụ ihe agawa aga afọ m na osisi emechi mmadụ ụzọ ọ dị ma ọzọ m chọrọ ịghọta bụ maka na ịmụ ihe a na-eme ọ na-agbagwoju ụfọdụ anya ị na-ekwu na ụfọdụ ga-anọ na-ata afọ maka na ha emeghị ihe ha kwesịrị ime achọpụta ha akara aka ma ọ bụ achọghị ihe dị ile ihe ọ ga-abụ ha ọtụtụ na-ewetakwa akara aka ha mana ha nwa ma nwezi mmụọ ime ihe kwesịrị ime n'ihe ahụ like enwe ndị agha bụrụ ọbụla tabefọ ha asụsụ dị n'ụwa ndụ ha
na mmụọ na ihe ga na-azụ bụ ahịa anaghị anya ha ga na-emesa ihe na-akpọ salaka na mmadụ ime salaka mmadụ ime mmadụ ka rite dịgo n'aka ọtụtụ ndị ọ bụrụ na ọ dịka na mmadụ iji ji aka ya ịghọtara ọrụ ike ọbụla kwa na akara aka ya ahụ ọ bụrụ na mmadụ iji ji aka ya ụtọ anụ masị ebutekwe enwekwe na-emekwa ụtọ ahụ ịghọta so ihe dị bụ n'ọgwụ nwa ka ọ dụara iju ese ka ị malụ ụzọ ihe esi ihe nwere ike ịdị na-agara ya aga ya bụ na n'ezinụlọ ọbụla weriri ihe ha ji mmụọ ọbụla weriri ihe ha ji ile mere na maka na nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ọ dịghị ile ụfọdụ na-ahapụ enwere ike bụ na-asaghị isi maọbụ na ha afụgo omenala ọzọ a sị na ihe ahụ ha ji dị ile ka a bịa lụọ ọrụ ezinụlọ ebupụ ya unu sokwa lụọ ọrụ ezinụlọ ebupụ ihe na-egbochi ekpọ m na ka amasịgo onye asị ya na-ebupụ ngịnị goji abịa ibupụ na be oke mụnwa na-aga egwu na-agọ ndị mmiri ghọta ma sị na ndị egwuru na bewu na a ga-ebupụ nke dị na bewu mụnwa bụ sị na-abịa ka ihe m ji abịa ọkwa egwu a ka m ji wụọ na-abịa ụfọdụ si omenala ndị ọzọ abịa ya bụ amasị ga na-emebe gụnwa ndị bụ na-agba ha efa na abụ vision nga ebe na igbalụ m efa mmadụ ewere ndị ụfọdụ na-abụ na-eji amụ ya amụ na-aga akwụkwọ ha sị ya na amụ nke mụrụ bụ iche na akara aka agba na mmadụ soro ụzọ akara aka ya da na mmadụ ije mụ ihe ọmụmụ ya bụ ịzọ ha ihe ị na-ekwu bụ na ụfọdụ na-ata afụ maka na ha eso ntọala dị na be ha mara ka ha si ọtụtụ ndị ọ bụkwa nnọọ ihe nna ha edesoro na-echekwa ha eji ewepụ na-emechikwuru ha ụzọ ma ọ bụrụ na eruka enwe ngwuru na-eburu ọfọ ya sị na ọfọ ụmụnna nọ ngwuru anụmafụ bụ ọfọ ụmụnna enweghị eke dapụtara usoro omenala ndị bịara bọsị ka ya ebupụ ọfọ ahụ o buzedata ọfọ ahụ mezie ndị ahụ na ha na-asọfa dịka ha na-ata afọ ya ekwesịghị amaghị isi ya ihe dị ọrụ bụ na ịpụta ọ bụrụ na ịfụ ịma na bifo a na-eme ihe na ezinụlọ aha ejikọ ya ka ọ na-azị nwa ọ bụrụ ejikọ ya ka ọnụ nna na ihe dị otu anụnwa kedu onye ihe dị otu anụnwa so ọ bụrụ na ọgwụ ka ọfọ ahụ mara ihe dị bụ igowe ọfọ ahụ ihe ọ na-aga ndị ọzọ na-agakwa nwa ọbụsị na-agọ dị ọfọ mana mgbe iji bụ ndị ahụ ihe ahụ dị na bụ unu nna o ji omụtago ịma ihe dị na agụrụ ihe dị na agụrụ o si ike mmadụ ịgbapụ ọbara ịgbapụcha ọbara si na ihe ọbara ya fọrọ na-arụ so ihe ahụ abụgoro ihe nna o ji uwe nwa ahụ gụ abụrụ na iri ihe dị n'ime ya nwa ahụ chekwuru na ọfọ ọjọọ ahụ nna gị na-aga n'ọdị ọfọ ahụ na-echekwago na-echekwago gosi na ọ chọrọ ịga ọfọ ọ sị na ya gọta ma nwunye ya ma ụmụ ya ka ya niile ọ bụ ike na-akpọ ofu ma ndị amụgoro ma ndị eji ka ịmụ ọkụghọtara nnekwu a na ya gọtara onye dị ụta Chukwuemeka dị ụta onye Josef dị ụta onye dị ụta onye dị ụta na ya gọtacha ndị ahụ niile ọfụba chekwe ndị a na nghọta wee bụrụ na ewe ndị so mgbe ejikọkwa dị ọfọ ahụ ga na-eme ihe ọ ga na-eche ndị ahụ eruzie echi isi na ekewa dụzi n'ihe ahụ nna gụgọrọ onye ka m chọrọ ịjụ gị ugbu a maka na ewe ndị mechara jesi obodo oyibo gụchaa akwụkwọ gide akwụkwọ anọgide asị na ịgọ a na be ha mara ya na onye ahụ je nata ụfọdụ enupụ isi ụmụ ihe dịgasị iche iche mebezi onye ahụ mana ụfọdụ na-abịakwa wee mebe omenala ihe a na-agakwa ụfọdụ asị ya gụchaa akwụkwọ jecha ebe niile ya jere asị ya bịa nọrọ na obodo bịa gọbọ anị ị na-ekwu na onye zupụrụ isi udu n'ụdị a na awọm nwee ike ime ya enwe ndị oji ara mmadụ n'ole ka a na-agwa ojikọrọ eji ọgazi anaghị agbara omenala ọzọ omenala bụ na anaghị agbara ya jee sofas omenala ahụ mara ọgwụ nwa enweghị eme ya mere ya gbanarịtị na ọsọ ụfọdụ na-asị na ndị asị na ọwụ ndị ọlụ anị na ihe a ka a chọrọ ịkọrọ ya ahụ maka na ọgụgụ akwụkwọ fụcha ka ndị ọcha si eme ọ sị na nwere ihe a na-eme mana ndị ọcha emekwa omenala nke ha anyị wabụ ndị Igbo ga na-awọrị ya na ya wagwụcha akwụkwọ je soro ndị ọcha mebe na-akwalite omenala nke ndị ọcha hapụ nke ha o wee chọzie ka ọ dịrị ya na mma na ọ wee ike oke ọrụ ka ịdọkọta ka isi mụọ nwa gị na ịmara osi ike m nwa ịbata na be bịa tụrụ nwa gị ọda enwe ihe m ga-eme na be isi mba nawa ọ ya bụ ihe duru omenala ahụ bụ omenala nna gị juru and nke esi wee bịa maka na nke nna gị ahụ ji bụ nke ahụ bụ ya nwee ọda ịka imego otu si laiki ya bịazi na nke ahụ bịara abịa enweghị ọ bụla nwe ga-asị ya pụwa n'ihe ahụ bụ nwa ya ka ọnwụ ọrụ ka ga m jikwa gosita na o siri ike m nwa ịpụta mbụrụ omenala nke m nwa jee okwu nke na be mmadụ ịghọta m na-ekwu a mana m na-ekwe ke m nri chife ụtụtụ ma ma elu ha ọjị ọ bụ na mmanya dị m tụọra ha mmanya oke ị bịazasị m na ndị ewepụ nke dị na be unu ma ị ga ma nabatago gaa na m na-eyi wepụ nke dị na be mgbe m na-enye na be m ihe ịbụ na ngwọrị ka ya na-ewere onwe anyị ezo ha ihe anyị na-ekwu maka na ụfọdụ ije n'ebe dịgasị iche iche na ọba ahịa dị iche iche ụfọdụ azụgo afịa osi na nke azụ
o wee ka ọnụ na-afịa nke a na-aga ahịa ọtie ọnụ na nke ọzọ na-aga ahịa ọtie anọgide asị ya na ọ bụrụkwana ihe o kwesịrị ime na Chineke kpọrọ ya oku ya bịa bube akwụkwọ nsọ efuzie ya ọnọzi n'ime ahịa o je kpee ekpere nke ose na ekpere nke a si na ekpere nke a baa nke a si na nke ọzọ baa nke a ụdị ndị dị otu a ị na-ekwu na onye ha ewe ihe onye ahụ na-emeghe ka ụzọ ahụ o soro eje ekpe ekpere maka na ịgba anụmanụ ahụ ụfọdụ akpọchie n'ọba ahịa abịa n'ụtụtụ a na-akwụ aka na-ekpe ekpere anọgide asị ya na Chineke akpọ na ya bịa kpebe ekpere wee na-aga nke ahụ bụ ọdịna kedu ebe ya si weta agbụrụ nke ike ahụ aha niile ifuru a na-akpọ agatuzi onye nne ya na-abụghị onye amụma agaghị akpọ n'okpukpe amụma dịka onye nne ya na-ele moto paasị ama na ọkọta na-eje kpọọ okwu ya ịbabụ vision ya maka ọdịm na-ekwu ihe dụarago bụ gụ nwa ịjụ mgbe ọbụla eji kpọọ okpukpe okwu ịmara na emere mmụọ ọdụ ịna n'ebe ndị ahụ nọ ya kwesịrị ime ihe ajụgodu ka ihe a ọkpụrụ ụzọ nke a ka ihe esi ka ụzọ nke anụ ka ihe esi maka na abịa na okpukpe ọdụ ọtụtụ dị iche iche enwe ọdịnala enwe ndị okpe ya ndị ọ bụ ndị omenala oke akpụza n'ụzọ omenala ya tinye eze n'ụzọ nke ndị bịara abịa enwezi ike mmụọ ha gwụna mma ahụ bụ mmụọ kpọrọ gị okwu ahụ ọma mmega aseptọ aka m na-ekwu onye ha na-ata ya afọ and ọtụ mgbe bụ oke anya ka mmadụ inwe oke anya ịghọta m na-ekwu na enwe ike na ọbụla na akara aka m ka m zodo ya m si agbadibia ọbụla m ji nwaanyị na-eso ibe ụwa ọtụ ndị mmadụ afa ọgwa ịzọ ha na ọnya adịgo moto ịghọtara na dibịa nọ na-ekwesịkwa ime dibịa ka ya nwa moto ị ga-eche ka o soba akara aka gụ ịghọta m na-ekwu egbe ndị ahịa ọtụ mgbe ọbụla na ndị na-azụ ahịa ọbụla na nna ya nọ ahịa batrị ka nna ya lele ya batrị ya eji a na-adị ya na moto ọbụla na ọzọ a ka o sokwu gụnome ka o bụsi bụ onye nke na-amaghị osi gị tọfie dị n'ebe nna ya nọ esi na ebe ya na-eme na aka aga nọ ka ya etinye aka ihe ị ga-eme chekigodo nke bụ akara aka ya mana ịzụ ọha ụfọdụ bụ ndị so agba afọ a maka na ụfọdụ kwa na-asị na omenala na ọmana ha na ha banye n'ime obodo emebe omenala ego ebe ahụ ndị mmadụ gbara ọsọ gbakwute ndị dibịa dịka unu ụdị ego a na-akpa afa dịka isi kwuo onye a chọrọ ịlụ ụlọ elu na dibịa nke a bidoro ihe mebe egosi ebe niile daba ụfọdụ na-asị n'oge nna nna anyị ha mere ya ha na-akọ ugbo ha wegasịrị ihe dị iche iche ha na-ha rụsị ọrụ asị onye ahụ ọ bụrụ na ọrụ gị dị na ọrụ a ha lụ dị ile ya mechaa ha bịa kene mere na ha wegasịrị ndị dibịa gboo dịka nna gị ha were akwụ wee ana dị iche iche n'oge a ọ bụ otu ahụ kwunu si eme ya mana maka na a sị na a na-akpụzi afọ ego karịrị ihe melu mgbe ahụ bụ na mgbe a na-akwere omenala ugwu maka na mgbe nna m gụrụ omenala bụ mgbe ahụ bụrụ mgbe mmadụ na-asọ nsọ onu na ihe anụwa bụ akwụkwọ na ya wuru ihe n'akwụkwọ a na ọ bụla na ekwe adịrị ya mana ya ga-eme ngene na ya abanye oke gị n'akwụkwọ a mana nke agbara ọhụrụ na bụ n'imezie ya ọ bụ ha pụọ ihe ọ ga-arụzi bụ o jezi na nkene omenala abịala abịa je ye chụọ ya eje nye dị onyinye ahụ ya mere nna jizi odesi eme ya bụ ọ bụrụ ya ha eji ise ya egote ihe eji alụ ọrụ ị ga-emere onye ahụ ebelazi mmadụ maka anyị na-ebu mmadụ ka anyị nwụ eka dị na-ala na lata nla enwere ndị na-eri nri ugboro atọ n'ụbọchị ebe na-eri ofu ugboro ebe na-eri hocha acha n'ụbọchị ihe dị ọgụgụ apụsị na agba efa ka ọ dụara iche eke ndị kọndishọn onye ahụ nọ n'ime ya kere eme ka ị ga-enyere onye a ya bụla na ihe onye ahụ bụ bịa na akwado ihe adụ ya bụchi ọ bụrụ oge gotewe ihe dị ụta ma bụrụ oge gotewe eweta ihe ụta ka iwe nyere ya aka uche anyị na-emere ebe dị iche iche ọ nke na-abụ ihe nsogbu bụrụ ka ndị ifuru onye ji ụkwụ na-aga gwụsị ebie moto ịfụ na nsogbu ụdọ ifukwa sọmba na-enweghị ego ọkwụkwụ isi ego efi ịbụ ha na ọnwụ ka ịchọkọ ya onye na-enweghị ego ọkwụ isi ego efi chuzi na ịbụ na nsogbu dị ọ dị mma maka ndị chọrọ iweta ịzụ ọha na osi ebe a pụọ ma ịkpọ ya maka afa ma ọ bụ ihe ọbụla gbagwojuga ya na mmụọ kpọọ ya na 08072352991 08072352991 maọbụ 09038676718 ya bụ 09038676718 maọbụ 08181895359 nwekwara ike ịkpọ dibịa eze ọha na 08029567274 ya bụ 08029567274 anyị bịaghachite azụ anyị na-akapịa okwu ọnụ oge ahụ ya gbapụsị akara ekwentị ka gị n'ebe a wee jụọ ajụjụ nke gị anyị na-abịa
nsogbu adịghị ọchukwu ka anyị na-ayọ ka anyị ga dị ndụ taa. Gaa n'iru. Kwa ya afa gị na ebe isi akpọ. Okonkwo na-akpọ. Esi ebe na-akpọ. Okonkwo Ogbonna. Ọ ga-adịrịrị gị na mma. Chizzy ịma mma bụ onye omenala. Na-akpọ n'Igbo okwu a na-ekwesị ma mbụ onye omenala ka mbụ na ihe ndị ihe na-emenala ma akwado ya oge obi dị m ụtọ maka ọgwụ na ọgwụdo mmadụ ya nọ n'Igbo okwu a amabọ m ka ebe ihe ka ị ga-ewe n'elu ọgwa ya ndị ebe ka na-eme na aka na-ereta omenala n'ala Igbo a niile ana obi dị m ụtọ ịmara bifọ ihe dịka dibịa ọdịnala enwere ike ide n'Igbo okwu a kwuo okwu eziokwu ha na-apụta ma nkịta Chukwu mere ihe mgbe i wetara ihe nkarị a na Igbo okwu a na ha na-apụtazi na-egosi ma ya ka ha na-eme ka ị ga-esi wezọta owo na ezigbo owo ihe ị na-ekwu bụ eziokwu ihe omenala dị mgbe gboo bifo ndị ọcha wee wetara anyị ka ha wetara anyị ana m akwado omenala dị mma biko onye ọbụla tinye anya ka anyị ghara iwefu hapụ nke anyị were tụwa nke anyị na-ewere nke a bịara abịa ka anyị ewere ihe onye ọbụla tinye anya na mmiri ihe na-eme nwatakịrị ịmụrụ makwa ya bụ ọ na-ekweghị ekwe ike jụọ asị mana ka ọ bụ ndị ọjọọ ka ọ bụ ajọ mmụọ ka ọ bụ gịnị mere emezie nwata adịkwara mma ọ bụ ndị ewere ihe ndị na-emere n'ezinụlọ bụ na ama ka ya chiri ebido ike jụọ asị emezie ya ọ dịkwa mma bụ ihe ọdịnala ọ bụ obere ihe ga-eme otu a ọ dị mma ma ịgba arụrụ ịfụ n'anya ọ bịabịa na-emecha anyị kịta ihe ji eme ya izi nwatakịrị obere Igbo na-agagharị n'ụzọ ọgụrụ Igbo were mmanya mebie nsọ omenala ọ dịọ mgbe izu Chizzy ya ma agwa ya eziokwu mgbe anyị ga-etinye ihe na-agide anyị arụsị eziokwu ọkwa ịbara mmụọ maka ndị bara mmụọ arụsị ị ga-ahafụ ihe mmadụ tinye anya na ya ị ga-ahafụ ebe adịbe mmadụ tinye aka na ya ị ga-ahafụ ihe ọjọọ tinye aka na ya ị ga-ahafụ ihe na-agara mmadụ ije gbachie ya ahụrụ m eburu ya n'afọ bute taa m na-agwa agwa m afọ ihe na-eme mmadụ kịta sọpọtụ ọnụ kama m ihe nwere mgbe ndụ ga-etinye buru ya n'afọ daalụ nwanne m ka ndị ọzọ tinye ọnụ onye kpatara ịga akwọta ka o buru egbe gbaa mmadụ obodo zuo ori ọ pụọ obodo oyibo zuru ihe mmadụ nata so ọ yawa n'ọdịnala ọ bụrụ na a na-ekwusa ike ka anyị na-achị ka anyị nọbụ ma anyị ji dị m mbụ ihe anyị na-akwụsị a na-ekene gị ihe anyị na-eme na ọ bụ ihe ọma biko daalụ Okonkwo ọ ga-adịrị gị na mma nwafọ Igbo ọ ga-adịrị ndị Igbo niile mma maka na nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ ee nwanne m ndị ka iche eme ebee ka gị na ụmụaka nọ ibe a ngwa gaa n'iru gwa ya afa gị na ebe isi akpọ gaa n'iru ee nwanne ọ ga-adịrịrị gị na mma Chineke gọzie ego nwanne m mana ebe ahịa otutu aka agbata obi anyị na ndị Ebonyi isi Ebonyi bụ ebe a 09097711009 maọbụ 09023111009 anyị na-ekwu maka ndị na-enupụrụ omenala nna ha isi wee mezie na oge mbụ a na-adị ogologo ndụ ịchọ ịnụ nwaanyị eje jụọ ajụjụ mara agbụrụ ndị na-ewere ka esi awụ n'ọnwa ike nke a bụ ajụjụ a na-ajụ ịchọ ịlụ ọrụ aka eje jụọ ajụjụ mara ka esi eme ya mana ugbu a ha emechicha ihe niile ihe yaramị ya jupụtazi ebe niile ụfọdụ zogbuzikwa sị na ha na-emekwa omenala nọkwara ebe a na-amịrị ndị mmadụ ego na-eme ihe dịgasị iche iche ihe o ji ewute bụ na ndị ichie ndị okenye ndị dịka ndị eze ọdịnala kwesịrị iwepụta aka a na-aga ọfọ ụfọdụ n'ime ha bụ amaghị na ha bụ omenala ka ha na-eme ka ọ bụ nke bịara abịa ka ha na-eme ife oge ịgbagote ruolu 80 years or 70 ovuru ekponeka ya isi ego ọfọ na ọgbaghọdeji ewute ọja agụmọ ọfọ gwaza m ihe ọ ga-agwụ ndị ụmụ aka bụ ndị ọ mụtara ka anyị were onye na-akpọ gwa m afa gị na ebe isi akpọ onye ngwa gaa n'iru Okay.
omenala amaka duto na anyị na-achọpụ mkpochi na ajọ ihe mere ndị mmadụ ji gbalụ ya n'ụka omenala na-atọ ndụ ọfụma mụ ọ bụ onye omenala ka mbụ daalụ nwanne daalụ ihe mere ụfọdụ bụ na-abịa ka ihe ha egwu n'ahụ nke ọ bụ na ị mere onye omenala ị na-atọ ọjị na be gị gọọ ọjị gọọ nzu atike ya ofe afa na ịbụ onye alụ na ịbụ onye nke ọzọ ewere ka ụfọdụ ji kpokọnata ofu ebe n'obodo ejiri onye ahụ na-eme gịnị na-eme agbasa ozi na-akọ ọnụ na ndị na-agụ alụsị garị ka alụsị amanụ m ka ha na onwe ha dị ụfọdụ oge anọ n'obodo nna ya nọrọ na be nna mana ihe a na-eji ewute bụ anyị na-akwalite nke nna anyị ndị nna nna ya ka ya si eme ha bụrụ nke ha bata ha nọrọ be anyị na-akọ anyị ọnụ na-akọ obodo anyị ọnụ mana anyị kwuo maka nke nna anyị akọbeghịkwa ha ọnụ anyị kwuo maka nke nna anyị ha na ka nna anyị ha si bụrụ odogwu mee ihe ọma ihe niile dị ile ọ na-ewute ha ngwanụ mbụ ọgajuzi ebe na bụ tụka na-apụta n'ama ezumezu n'ogwe ebe a na-anọ maọbụ na ama ezumezu agba na-ezuru oke nwa bụ ime na-apụtasị ka a gọọ ọjị baghachi ụbọ n'ife dị mmụọ eze ọdịnala ga-anọkwa ebe ahụ eze ọdịnala akpụkpọ okpu ka ekpe ekpere ọ dị maka anyị were gwa ya afa gị na ebe igwe Jizọs nwanne nne ka ime ọ ga-adịrịrị gị na mba ezigbo mmadụ Chinemere m ebe ka isi akpọ ngwa gaa n'iru tịọ ọnụ n'okwu ịma na ihe gbasara omenala anyị n'ala Igbo ụfọdụ ndị na-ede ewe na ndị ọcha abịago ka ha were omume ndị ọcha soro ya ihe mere ji ekwu ya o nwere nwaanyị bịara iso mụrụ nwa a na-asị ya na ihe ga-eme ka nwa dị mma na ọ ga-esoro omenala okwechie ntị si na ụzọ ndị ọcha ka ọ ga-eso sowechi ndị ọcha wee were ya nwa ya nkịta nwa ya dị ya nwaanyị nkịta ọ na-agbazi ara maka ihe ahụ ume na-asị ndị mmadụ na ndị mmadụ na-enweta na isoro ụzọ omenala ị na-efozi arụ ntị ọ bụrụ otu ahụ ọ bụrụ otu ahụ ka nna nna anyị ha chekwa na-efe iti ahụ na ndị mmadụ a na-ahụta daalụ nwanne daalụ ọ dị ka ihe nwanne anyị a kwuru ụfọdụ ịma na eze ọha ekwukwukwu ihe a nakwa mgbe na ụfọdụ ndị a na-asa ndị mba ba anyị isi a emechago omenala be nna ha kwa nna ha kwasie ya ike apụtasịzie gị hapụ na ndị na-akwa nna bụ na ndị onye nwụrụ awụgo na-eme ihe nke ọzọ okooko anyị kụpụzie wee jebezie kwabazie ndị na-eme nke ha ọfụwazie ife ndị mmadụ adabazie mana a ga-abịa si ọ bụrụ na dịka ịkwa ozu n'ala Igbo ịkwa nne kwa nna ụdị ile ọ dị ụfọdụ ejeme nke ha na nzuzo jeme ya na be ha ọ batazie ebe onye ọzọ si na atụbatara ya na ya abịago ịsaba ndị mmadụ isi ụmụ omenala a na-eme na be ndị a ọ bịazie nọrọ ebe a na-akọtọ ndị obodo ahụ egbuzi efi ọdịnala a na-egbu onye nwụrụ anwụ egbuze ma were sie nri eme usoro omenala mee evritire mkpe nke a ji ụgwọ ya ọchịchị ma ọchịchị niile biko gwa ya afa gị na ebe isi akpọ Uchenna gaa n'iru daalụ unu mana ana-ele ihe obodo ji dị ile gboo ihe niile jide mma onye ọbụla na-akwanyere onwe ya ugwu dode bụ maka omenala ndị nna nna ha tọrọ Igbo na idebe ha aka gị ọcha
mgbe wakapụ wapụ n'aka nna binye ọtụtụ ogbe nte ọjị ọgọta ma ndị na-Amerịka ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba biko baka chebe ụmụazị ya wepụ ihe ọnwụ ike na ọnwụ mberede enwere ike ka o ji kwuchi okwu ahụ ọ bụrụ ihe chọrọ ime na wiiki ahụ ọchị nkịtị ahụ ka o ji mee nke o ji zọọ ndị ahụ ya bụ oge nwoke na-apụta gaa ọrụ ezinụlọ ya ọfọ ọchị nkịtị ka o ji ọgụta ọcha awụ ha ife na mmụọ na-eche ngwuru a ga-ejibuche ndị ahụ ka m were okwu a gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ mgbe ebe ka isi akpọ ọnụ gaa n'iru arịkwa m ọyị dị anyị ọ maka ndị nke gị eze ọha na na-ekene gị ọ kọwara ihe ọfụma maka o nwee ndị agwụ na-atụ achọrọ m ime ka onye ọbụla ghọta na anyị nwee ndị a na-ejere ndị omenala bịara abịa ozi ha dị 100 n'ime ha bụ ndị agwụ tọrọ ụzọ omenala bịara abịa na ndị onye na-eme ha ji ebitosi aka Chizzy onwe ha chọrọ ka m kọrọ na be anyị maka ịmara ka anyị wụ Igbo si agụ ụbọchị bụ na anyanwụ daa ịma na chi ejugbo dịka onwe mmiri anyị na-eku na be anyị mmiri ahụ mmiri ngene mmiri ahụ mgbe anyị pere mpe na isi na-awa ikuru mmiri aṅụ isi ahụ akwụsị ebe ahụ mmiri ahụ ụbọchị nkwọ ọkụ ha 4 o'clock anwụda ha na anyị ezeku mmiri anyị ma na-aba n'ụbọchị eke den ụbọchị eke kpọmkwem aganye mmiri ahụ nri ụbọchị eke ahụ ọkụzie 4 o'clock na mgbede ị nwere ike je chuozie mmiri anyị ma na-aba ahụ n'ụbọchị ọzọ ando chief of Oni of Ifebu ọ sị na ndị Israel bịa kọpịa ihe nweta Sabbath mission na be anyị ọkụ 4 o'clock Friday Sabbath mission ebido ọkụ 4 o'clock Saturday ha emeche n'ihe ha na-eme emere ebidozie zụwazi ahịa mezie ihe niile so ha na-agụ ụbọchị ka ndị Igbo si agụ ụbọchị so ọghọm dụ na ndị gbaghara omenala Igbo ọghọm dị n'aka nkụ ịhụ na ndị pastọ na-ejidesi aka today ejepụ nwunye mmadụ eje nwa iko n'aka sị na pastọ kwuorie alụ ebidosie aka ọ dị ụtọ na ha fọrọ agwụ tọrọ ha jedebe n'ụzọ omenala bịara abịa na omenala dị n'elu n'aka na be anyị o nwere ndị ama famili ama ihe ama ha azụta na-agba ọkpụkpụ nke a bụ eziokwu inwe azident ụkwụ agbajisite enu ha bịa jide ọkụkọ ha bịa nwụta ọkụkọ ha agbajuo ọkụkọ ahụ ụkwụ ha na-agba ọkụkọ ahụ ụkwụnụ na-emezi ụkwụ nke ya anaghị elu a na-adị mma andị ohi eji wee mara ha adị ịbịa na be ha ụlọ elu ha arụgasị ụmụ ụlọ elu nwa ụdị moto ha dị agba anyị nwekwa ihe ọzọ ha bụ ọkụkọ daalụ nwanne daalụ na-amaka daalụ udo dịrị gị daalụ ọ ga-adịrị gị na mma ịma a na-ekwu ihe a ka obodo dị n'udo obodo nwere ihe ha jide ile ịchọọ ịmata ka ihe Igbo niile jide ile ijene n'ogide ọkụkọ ndị Igbo anwụ daa dịka nwanne anyị nwoke si kwuo sọsọ ọkụkọ ọ nabara onwe ya ewe oge ọrụ ma ha oge ahụ o ji ekwuru bụ ihe ndị Igbo ji ama oge ha ji amagasị ụmụ ihe a niile ihe niile a na-adị n'anya ya obodo a na-adị ihe mkpa akwụkwọ na mgbọrọgwụ ọ na-adị ile ana m ekwu ya wee kwuo nwanne nne m na nwanne nna m bụ ndị bụ dibịa gboo agwọta mmadụ ịdị ma ha ndụ afụghị olute ebe a n'oge gboo ewe ihe oge omume ma ha ihe a ma ọ bụ akpị onye ahụ ewere onwe ya nke a na-asị ka ọ lụọ echi ma ọ bụ ana m ekwu maka ndị nwaanyị be anyị na nwafọ bụ onovu ha ejikọ m afara amakwa atụkwa nna m bụ onye omenala emere ọfụma gwakwa ndị mmadụ ọya enweghị ụdị ọnọhọ na
ndị Chineke goziri ndị Igbo gboo Chineke goziri ndị Igbo gboo ka anyị wee na ihe a bịa hazibezie apụtazie efu ka ihe a niile jide ile nwanne anyị nwoke kwuo na ndị ọzọ bịa mụrụ ya wee jee hazie nke ha anyị wagbara aka tọgbara obodo tọgbozi chako eweta onye asị na ọ bụ onye isi ọdịnala ọ gaghị amadị ụmụnna one nọ n'obodo ebe ọ na-achị ọ gaghị ama omenala ọ agaghị ama oke ana ọ maghị ihe nwoke kwesịrị ime na ihe nwaanyị kwesịrị ime na-ewe m iwe ọ dị ka ga-ekwukwa kalaka a na-abụ abụ enwe ndị si echi n'omenala ka a ga-eji wee osi ma elekwa ashụ ahụ nwere ike na aga mana nke na-ewe m iwe bụ na ndị be anyị ya pụta mmadụ a na-akpọgo na fon chukwu m yeri ya aka na ọ bụ omenala na ihe nsogbu n'obodo ya nọ n'ime ya n'ọha ka eme ọ ga-aga isi eso ụzọ nke ahụ iso ọgbụgbọ ọdata n'ụzọ anụ nwa na ya afụghọ uru n'ime ya gusi n'ụzọ omenala ahụ agwara ya mma ahụ na-abịa ezi ihe mgbe eri ya ikwechiri memere dịka ndị be anyị ụfọdụ bụ ndị akanyere egwu mmadụ ịpụta ọ dị ka ịpụta ugbu a ebe ndị mmadụ isi Igbo onye omenala na isi ya ga ebe dibịa ọsụ ya atụ ụjọ dibịa na-egbu mmadụ ụfọdụ n'ime ha ịpụta isi na-ebu onye omenala asọgba ọzọ maka nke a mana ị nọ n'ime moto ịbanye ime moto na-ejere ebe efuru ebe ọbụla na-eje ndị agha bịara abịa ga-abanye n'ime na-agbasago ụzọ ma na-efe nke ahụ efe mana gụbụ omenala weta ọjị gị ọsọ ọjị nkịtị asọwụ nsọ azụ na oke na obugoro bịara igbu ihe a mere na ndị niile bụ ndị omenala ji esizie maka na ada abịazi ụfọdụ hazibezie nke ha sobezi ụzọ ndị bịara abịa mana ọkwa ofe ihe a ka ha zoro wee na-eme ma olugo eruo na oge obodo niile ga-eji wee kulie hazie obodo gị mara ihe obodo gị ji dị ile gwa m afa gị na ebe ishi akpọ ekene gị nwanne ọ ga-adịrịrị gị na mma o ana m ekene onye isi ndị nke kpọtara last week bụ ụmụaka na-asụ oyibo ebe a na-eme maka na ị na-achọ na ego ahụ eji na-agba ewetara gị ego na nsogbu adịrọ onye ahụ gburu ka a gbara afọ m bụ Nwabeze ọ ga-adịrị gị na mma echebe eziokwu bụ na mmadụ onye ọbụla bụ onwe ya eziokwu mmadụ kwụsị ịbụ eze tiri iwu onye ata n'ala nkịta wezila ezi anya ahụ na-atụ na ntị n'afọ onye na-ata na nkịta ndị Igbo ndị na-echichi ọkpụrụ na-eji Baịbụl apụtagodo nwere iyi na onwere ihe ha tinyere na ala atọ omenala agụ ọhịa ha ya awụ mmadụ kwụsị ị na-eme aka ego omenala malụ mma ị na-emekwa ụka makwalụ mma kama na anyị abụghị ndị ọcha anyị bụ ndị Igbo onye mere anyị ji na-eji oji onye ọcha ọbụla bụ onye Igbo ihe a na-akpụ ya bụ anyarị inene ya na onye ọcha anya ha ma mbụ ofu omenala malụ mma Chizzy nwanne mmadụ ana m anụ ihe ị na-ekwu ọ eziokwu ụda atụ n'ụjọ Chizzy ọ gwabụrụ onye gwara gị n'ọgụgwa promotu n'ọnụ ndị omenala ịpụta onye ihe a na-atụ m ụjọ onye bụ onye asị na ọ na-eme omenala agbawazi ọzọ na ọ bụ onye ọjọọ omenala adazighị gbuo mmadụ ọ dị gị doso aka gị ọcha bụ na-eji omenala agụ ihe a na-agụ wee na-achị ọchịchị nke a na-enye ndị na-achị anyị udo kara ịdịgo na be anyị tata ọcha a na-eji onwere bụ onye mfụrụ ogburu ọ bụrụ omenala oge atọgbugo ofu onye agba afa asị na ọnya nwere ibu ka eburu ozu onye ahụ bulete na nke arụsị ejide onye nke ahụ ndị ọzọ amụrụ aka ọgba ọsọ ndị na-eji efe aka n'ihe anyị na-amaghọ omenala mara mma ụka mara mma ihe nọ n'ime bụ ihe ọbụla kwụba aka ya ọtọ ihe a na-ekwu bụ arụ kwụsị ndị ihe na omenala bụ na ejichi ọkwa ọgba ọnụ imejuo asị na ewere nganga nwa ihe ewu nganga ọ dị mma ihe mma bụ ndị ọka mgbe ndị be anyị na-eri ana enwe mgbe anyị bụrụ dịka ebere enwe otu nwaanyị si mee ebere ahịa ọkwa ebe 12 o'clock nke ụtụtụ ahụ nwaanyị ga-arahụ ọ bụrụ ga na obodo anyị dade ị ga-arahụ n'elubed ebe bọsọ ụkwụ nọ na be ga ahị ga na n'elubed ịma nzọ ụkwụ na ala akwa be oke nọ
Izo ọkụ na gịnị? Izo ọkụ na omenala egosikwa na ihe ji bụrụ omenala. Just like egwe nke ada emekwa eto anụ ịnọ na be somewhere chief that day ị ga-anọkwa ị gaghị atụ ebe nna ya ị ga-ebe dị ya bụ ewe ije nwoke ga-eje ọ gaghị eje ije abalị ewe gị ga-asị agaghị eje ije abalị n'ihe ya bụcha ihe eji hazie omenala ndị ha ọ bụ ọkwa na ọnwụnwe na-echegbu nche nwekwe na be anete ka imere gị mee ọ imekwe n'ebe ahụ ọ nọ n'ebe akụsụ na imere di ya ka anyị were mmadụ nọ n'eta ekene m akwa eze Enugu dum eze Enugu eze Enugu eze ọha na-ekele a na-ekele onye isi a na-ekele ọtụtụ ndị mmadụ agwata enwe isiokwu anyị maka oge ịza ibido ihe a ọ dị ka anyị na-egwuregwu amatawo isiokwu anyị ọbara na maka ahụhụ dị ka akarịa ebe anyị ma nje na-akpọta ya anụkwa agwata ebe a jizikwa ike onye isi amekene adịmma eze Enugu ọ ga-adịrị na mma ịma na ụfọdụ bụ ihere ụfọdụ bụ asamigo ụfọdụ isi ụfọdụ bụ asagidere ụfọdụ isi sakụzie na mmadụ ga-abịa na be m nna gị sị gị na ndị nna nna gị niile jụrụ njọ na ihe ị ga-eme bụ gị bute ego ka a bịa tọpụ gị n'agbụ mana ọ gịwa jiri aka gị kee onwe gị agbụ jee bụrụ ohu nyere ndị mmadụ wepụ afọ nna gị na-aza afọ onye ọzọ ihe ọ bụla ị chọrọ ime ihe ọ bụla ị chọrọ ime ọ bụrụ mmadụ ga-agwa gị tupu onye bịara abịa agwa gị tupu ime ya ị ga-ezijere ozi gbusere ikpere n'ala asị gị na be nna gị adịghị mma ikwe asị gị na ụmụnna gị na ụmụada niile ikwe ndị mmadụ wee ju obodo ihe niile wee ịpụtazie si n'Igbo onye omenala akọgheribizi akọgheribi atụba gị ụjọ ọ dị mma ọ na-afụnanụ ka o si ada eze ọha ị ga-apịachi okwu a ka anyị wee gbadaba ya maka na nke anyị mere anyị emedana ya biko ana m ekene nwoke ekene nwa ekene onye ukwu na onye nta bụ ndị nne gị anyị teta na mgbede a asị m mmiri ata na mazụ anwụ na anyị adịkwa ka iche echenakwa na agwa dịka ihe anyị na-akọ ọkụ ji abụ ka onye ọbụla ghọta na omenala bụ omenala na ihe dị na be ndị na-eche ndị na ịhapụ ihe dị na be onye ji ihe dị na be onye ọzọ ebe nsogbu na-apụta mana ọ bụrụ na anyị kwụba aka anyị ọtọ na emume omenala anyị gburu mmadụ anyị mechi ụzọ mmadụ ihe anyị na-achọ Chineke na-enyekwa anyị Chukwu ga na-enyekwa anyị ofu Chukwu okike tuta asị m edo nwoke mana ọtụ nwaanyị na onye okwu na onye nta na mma ọ dị mma biko onye ọbụla jee naghachi na omenala Igbo amaka maka ndị chọrọ ịkpọ ezo ha kpọọ ya na 08072352991 maọbụ 09038676718 ị nwekwara ike iweta ezo ha na 08181895359 maọbụ ịkpọọ ya na 08029567274 biko kwesie na omenala ike jide ọfọ ekwena ka ndị mmadụ saa gị isi wee katọọ obodo gị maọbụ katọọ omenala gị maka na nke gị dị mma esenere kwesie na omenala gị ike hazie ya hazie ebe ọ bụla ị kpụrụ jiri omenala Igbo wee na-akpa nganga idebe aka gị ọ na-ekpere Chineke ekpesịrị Chineke gị ike jide ọfọ ihe ga-adịrịrị gị na mma biko ekele m Ogbuọja kene Tobel ndị niile kiri ya na mba ụwa niile iwe ike jee na Kpakpando nọ na Facebook Kpakpando TV nọ na Facebook ma ọ nọkwa na YouTube ejekiribe ihe niile nke anyị na-eme chọba Chizzy anị ka anyị na-akpakọrịta Tobel ekele na gị udo dịrị gị ọ ga-adịzi